Hello everyone, this is our third project talking about cultural photography in Nigeria. And now I've learned another word. Igbere. I hope I remember. Igbere. That's from Igbere in Abia State. Igbere is made by Igbere. Oyan, Ajen. Ajusokye ikamandemo Ajusokye ikamandemo Ajusokye ikamandemo Ajusokye ikamandemo Gewuleshi Ole And we have another beautiful model who dressed like a maiden from that land. And again, my wonderful creatives, Zumi in the house, cast concept, and Splendor. I love their hands, and I'm so grateful because I'm sure it's another success. You will see the pictures, you will see the video, and we will say thank you all. Afambo, Mada, Ugochi, Carolyn, Ugochi, Igbere, the local government Abia State. Igbere is made by Igbere. Iloman, Igbere, Ugochi, onye bụ Iloman, Igbere, ọ na-ebu ego, ọ na-ala naira 60, 60 naira akpọghị okwu bekee, marriage right. Onye bụ Iloman, ụmụ ha na-akpọ Ihe Iko. Ihe Iko abụ a na-azụtara nwanyị nwe tii ya akị, tii ya ihe a na-akpọ stella pome, tii ya akụ, tii ya ihe ọ na-eti mmanụ otite, ihe niile nwanyị n'iji ọya bụ ihe a na-eme ya, ọya na-akpọ Ihe Iko. Awekwanụ onwe ihe a na-akpọ ihe oriri ndị Igbo enwe egusi mọrọ ụha, bọta ịbịa na Igbere ụmụ ihe oriri abụọ n'otu ike a na-akpọ ya asụsụ ya na ihe ndori ihe eji emekwanye ya bụ ogo ya esiti ya ọkụ esote ya asụtụ oru mmanụ yete ya ori ya rie asụsụ. Okwana ihe ọjọọ na-akpọ achara, ofe achara atọchu ike irite ha ya ga-atabiri ire. Ndewo. This time around, it's my people. I'm a new guy because you see a lot of things. You see culture. When you talk of culture, you see culture, life. Hi everyone, my name is Cass. I'm a makeup artist and fine artist. So I'm here at the Photography Studio for the bridal beauty makeup. Reference from Igbere Kingdom in Abia State. So today we're just doing something very subtle, quite different from the last project. So the reference for the makeup is we touch your body painting and matte still look makeup. So that way we went all the way down for the makeup. On this project, I had to study foliage and the environment of the Igbo people from Abia State, Igbere precisely, and I discovered that they have a lot of textures. And we went as far as creating cassava leaves with paper just to showcase the beautiful environment that is very iconic. Show us.